Enwere akụkọ m chọrọ ịkọrọ unu ya. Onye ọbụla na-ahụghị onwe ya n'anya, gị na ya emekọkwana ihe. Enwere nwoke m chọrọ ịgwa unu maka ya. Nwoke a nụrụ nwaanyị, o ji ụmụ atọ jide nwaanyị. Ụmụ atọ na nwunye ya. Ụmụ ya na-arịa ahụ, ọ sị na o jighị ego. Nwunye ya na-arịa ahụ, ọ sị na o jighị ego. Olee otu ụbọchị, even nri ha na-eri na-ara ya ahụ, nke nwoke a draiva ka ọ na-eme. Otu ụbọchị nwoke wee daa ahụ. Ajụọ nwoke a ma o ji ego, ọ sị na o jighị ego. Achọgide ego ka e wee buru nwoke a wee gaa hospital, ọ sị na o jighị ego. Ndị ọ na-anyara moto wee tụkwa ego, ma ego nke nwunye ya ji ma nke ndị ha bụrụ techara ndị mmadụ wee buru nwoke a wee gaa hospital. Anọzi na hospital, this man anwụọ. After this man nwụrụ, erichaa ya, nwunye ya emechazie wee na-akwakọzi ngwongwo ka ọ lazie village. Ya m na-agwa gị after 2 years ka ọ kwakọzie ngwongwo lazie na village. Ọ na-akwakọzi ngwongwo wee tofu komkom, that is this thing, wepụta the thing komkom. O wee bụrụ na ọbọ ndụ ego juru na the komkom. Ọ bụghị ofu ha abụọ, ha atọ, ha anọ. A sị na ego a na-agwa gị dị too much. Ego karịrị ego ebiliri nwoke a na hospital, mana ọ sị na o jighị ego. The worst part wụ na the money elechana, enwezi ihe a ga-eji eme. Ego aghọọla ntụ, o lechana, one side ya atakachana, so enwezi ihe a ga-eji eme. Nwunye ya wee na-ebe akwasị. So na di nwechara ego dị otu, agụ wee na-egbu ya na ụmụ ya. Asị ngwa ya weta ego ka amara m nwere ego ka e wee tikọ gị hospital, ọ sị na o jighị. And this man nwụrụ as a result of na enwenyeghị ya proper treatment enwere ike inye ya mgbe e kwesịrị inye ya maka na enweghị ego dị. Nwoke a dị otu a wee dosie ego, even mgbe ọ na-ahụ ọnwụ ya n'anya, ọ sị na o jighị ego. Ọ ka nọ na-eme na o jighị ego. Even at the point of death, ọ nwere ahụ ya dị too much, ọ sị na o jighị ego. I wee fụ na onye dị otu a na ọ bụrụgodị na onye akụkụ ya ka dịka ihe a na-eme, onye dị otu enwe ike inweta 1 naira. Onye ahụ ya onwe ya n'anya agaghị ahụ mmadụ n'anya. Onye mere njọ ese ka ngwa, the worst person gị na-enwe ike imekọ ihe n'ụwa bụ onye ahụhụ onwe ya n'anya. Onye enwere conscience ga-abụ ome ihe, conscience ya ahụ tụọ ya, gị na ya nwekwa na anwa mekọ ihe n'ụwa, ụdịka ndị ahụ ga-egbu mmadụ.